ka esi chọọ anya bụrụ ya si la ụda na ịnọ wekwa ya kpochapụ ya ọfụma na-eme ka ibe na-aka nakwa na dee Akude na-akwado akwamozu a n'ụdị pụrụ iche. Ọ si nọọ ụgbọelu ka a ga-eji wee bunata ozu. Ee, lotekwe maka ihe a kwanyere ụkọchukwu anyị n'ụgbọala ya. Ọnụbọgụ. Ada akọbi akọ ya akọbi. Onye ọbụla ga-anwụ na ala ga-asị ya nwụkwa ụdị ọnwụ nne m nwụrụ. Kama onye fere n'elu na ndụ onye fere n'elu n'ọnwụ. N'ụlọ ụwa kịta ọ mụ na nna. Ee, na onwere onye ga-anwa anwa. Onwere onye ga-anwa anwa. Kpatu ofu mkpụrụ anị aka mefụtarị anị ịnọ isi na ga-eji wee kwa nna. Onye si dewe gaa akpati ozu 120,000. Sọsọ akpati ozu 120,000. One ka ọ ga-adị? Nkechi ụlọ elu nne m a ga-eti ya n'akpati ozu ọnwụ obi. Ndị nwunye Akude si ka m bịa lụtere gị ga-echefukwana ibupụta efere ahụ eji atụnye ego. 600,000 nama ndị egwu sọsọ. Dee ihe m si gị dee. Ọ na-akpa ike ọ ga-esi pụta. Akwa nụ nwanne m nwoke. Ogene dị ebe a atụ onye n'elu cham onye nke ahụ ya cham. Atụ ya ba cham onye nke ọzọ ahụ ya cham. Ọnụbọgụ. Ọ gwara gị alụlụ gị nwa mma ka ife onye ga-enekwanụ gị anya. Papa nọọsụ kịta ọ nwa-abụzi di gị m nwa-abụzi nna m nwa-abụzi di gị nke efu ata ata ka m enekwanụ gị anya ọfụma. Eriri mkpụrụ a na-ene ọnwa anyị nwere. Ọnụbọgụ. Emekwana mgbe ị ga-anwụ ụgbọelu ịtọ ka m ga-akpọta e wee buo onye gị n'elu ụgbọelu ịtọ ofu na-aga n'ilu ndị bụ egbe soro ya. Ụda anyị onye ka mma na-elezi wee buru ọ bụ ya bụ ebe anyị ejebe. Gwanụ gị ọfụma nụ. Chebiri ejije a n'oge na-adịghị anya. Egwu abara ya anya iwe bata obodo a na-agwara ọmụbụ Obidike ije sie ije ụfọdụ ya ụna. His name is Gabriel Nelson, born in the city. Ọ na-aghọta asụsụ anyị, ọ na-aghọta Igbo. N'anya, ọ na-anụ Igbo, ọ na-anụrụ asụsụ anyị nke a gbasara ya. Mana mma emesiela ya ife. Negoro dị ka elili eji eke nkụ. Gịnị bụ aha gị? Left for the village in search of his father's house. I'm looking for my father's house here in the village. Search became a journey of life and death. He was thoroughly beaten. He was taken as a stranger in his village. Why are you putting me like this now? What I do in this town? What I do? He has a different name. I'm looking for my father's house. Gịnị bụ aha gị? He was carried to be slaughtered. He violated the rules of the village. The annual festival of initiation. tortured to the last. He was tortured to the last. You can imagine I'm a stranger if I'm a slave in my own community. I am being treated as a slave in my own community. Oh, daddy, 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 have you seen what you've cost me? Come on and tie me, oh. Hey, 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 daddy. Masquerades move around the village. Masquerades move around the village. Gịnị bụ aha gị? The show of power in Igbo land. The show of power in Igbo land. Obidike, the great wrestler. Obidike, the great wrestler. Gịnị bụ aha gị? Coming soon.